Igbo bụ Igbo, ọmata ọma echi. Ee, a sị ka ịma nke a, ịma nke ọzọ. Ngwa, ọ bụ Isi Mbido Telivishọn. Ihe oge eruru ugbu a, dịka ama m na ịma, bụ ihe mkpụmkpụ mmemme ahụ anyị na-akpọ Ilu Igbo na Nkọwa Ya. Aha m bụ Chidiebere Ụgbaja. Ngwa, gee ntị ka ịnụ ilu anyị jiri bata na 18 ee na nke ọgba. Ee, ọ bụ ọ bụghị ihe eji Igbo agwa onye ọcha. Ee, gee ntị ka ịnụ ya bụ ilu. Igbo si, iteta ụra, ọkụkọ chụwa gị ọsọ, gị gbawa, n'ihi na ị maghị ma o puru eze n'abalị. Ka m kwukwa ya ọzọ. Igbo si, iteta ụra, ọkụkọ chụwa gị ọsọ, gbawa, n'ihi na ị maghị ma o puru eze n'abalị. Ee, how do you translate that in literal English language? They say if you wake up early in the morning and the fowl, the hen or the cockerel, the fowl is chasing you, run for your life, because you do not know whether he, she, the fowl has developed teeth in the night. Ịma na ọkụkọ anaghị ata atụ, nweghị eze, mana ị maghị ma o puru eze n'abalị. Ee, ya bụ, iteta ụra, ọkụkọ chụwa gị ọsọ, gbakpuo, gbafuo, ị maghị ma o puru eze n'abalị. Ọ bụ gịnị ka ya bụ ilu pụtara n'Igbo? Ee, ọ bụ ilu a na-atụrụ mmadụ ka ọ mara na onye lara ọgụ, a sị if he who fights and runs away lives to fight another day, dịka Bekee si ekwu. Igbo si na biko, onwuo iteta ụra, ihe emetụbeghị mbụ na-akwado ime, gbafu, gakwa round, gbafuo, gara onwe gị, hapụ ekwensu ka ọ nọrọ onwe ya, n'ihi na ị maghị nke mere n'abalị. Ịmụ anya n'abalị, ịma ihe mere n'abalị. Ọkụkọ chụwa gị ọsọ n'isi ụtụtụ, biko gbawa, n'ihi na ị maghị ma o puru eze n'abalị. Ee, ugbu a ama m na ịmụtala nke ahụ, nke mere na ego ejiri lụ nne gị abụzighị ihe mere nkịtị. Ee, ọ bụ ya bụ Ilu Igbo na Nkọwa Ya. Biko, agakwala ebe ọbụla. Isi Mbido Telivishọn, anyị ka nwere ọtụtụ ihe mmemme dị iche iche anyị chọrọ iwetara gị. Nọrọ ebe ị nọ.